na ezumike nka bụ CP Aderemi Adoyi agago n'iru na-anata otuto na mkpupu okpu si n'aka ndị dị iche iche maka ọlụ ọpụrụ iche ọ lụrụ na Anambra steeti. Ya bụ Paul Ezeoke wetara akọ na ya bụ na nke a pụtara ihe na mmemme ịna ezumike nka na nnabata ya were ọnọdụ n'ọdị nso anụmanụ akọ maka nke a n'uju. Ka ọ na-ekwu okwu na mmemme ahụ nke akpọrọ pull-out parade emere na ogige Alex Ekwueme ndị n'Ọka, onye Anambra State Commissioner nke na-ahụ maka ụmụ nwanyị mmekọrịta bụ Odoziakụ Ifi Obinabo kwuru na CP Adoyi bụ onye mepụtagoro ọtụtụ ihe dịka ịnụrụ ụmụ nwanyị ọgụ, ihe na-echere ụmụntakịrị aka, mmegbu nakwa ihe ndị ọzọ, bụ onye nke ọ kọwara na ọ bụ onye na-agbakwute ha ma mgbe akpọrọ ya. O chetakwara na ya bụ nwa amadu bụ onye ha na-akpọku mgbe ọbụla ma bụrụkwa onye na-azakwa ha kwamgbe. Oriakụ Obinabo bụ onye kọwapụtara na ezi mkpụrụ CP Adoyi bụ nke ga-ahapụ ezigbo ihe na ndụ ndị mmadụ. Ka ọ na-ekwu okwu ka onye Anambra State Chairman of Association of Heads of Federal Establishment bụ Chief Chijioke Okechukwu kwuru na CP Adoyi bụ nwoke mara ihe kwe na-akụ, nke dị umeala ma bụrụkwa onye nwere obiọma. Chief Okechukwu kọwapụtara na ọ bụ nwoke nrụsiri ọrụ ike, tinyekwa uchu na ihe gbasara ọrụ nchekwa. N'okwu ha dị iche iche ka onye eze ọdịnala nke Obosi bụ Igwe Chidubem Iweka nakwa ogbo ya nke Umueri bụ Igwe Ben Emeka kwuru na mmemme ahụ akwadoro nyegara onye isi Police Commissioner, onye ha kọwapụtara dịka onye mara ihe kwe na-akụ n'ihe gbasara ọrụ nchekwa, ma kọwapụta na ọ bụkwa onye adịghị ana ego na imere mmadụ ihe ọma. Akwụkwọ nke akpọrọ History of CP Adoyi Leadership Principle bụ nke ekpughekwere na mmemme ahụ nke merubere na ogige Alex Ekwueme bụ nke dọtara ndị o ji ekwu ha agbụ izu, nke gụnyere Gọvanọ Chukwuma Soludo, onye nọchitere anya ya site na osote ya bụ Dọkịnta Onyekachukwu Ibezim.